ama na enwere n'Awka ọ bụ na ya yes oge a na-akwado ibe a agwa m ya nsị ya ọ na-enye m invitation sị ya ama na nwere ibe ị na-eme ebe a as nke a maka na ọ bụla ya na mama abịakwa na etu o si wee dị tata na n'Awka na tata ama na nke a na-ekwu amasị because 99% ife n'ebe a bụ supporter ma ọyị nwoke so ebe 99% a ife ama asọpụta na ndị na nke nọ n'Awka ịga n'Awka nọ onye ka ji certificate ka bụ Gibson Nwosu. Soludo agwala chifu Ndigwe ka ọ rapụ Igwe Nwosu ka ọ chịrị ndị Awka ma na-aga n'iru. Tufuonu akwụkwọ Peter Obi gbara m n'ụlọ ikpe kachasị elu maka na ọ bụ egwu ọnwa ka ọ bịara ịgba. Tinubu kwuru nke a. Ndị IPOB na-egbu azụmahịa enwere n'ala Igbo niile. Benjamin Kanu kwuru nke a. Ngwa gezie ntị ka ị nụrụ ya n'uju ya. Onye osote onye isi ụlọ ndị nnọchiteanya a na-akpọ Benjamin Kalu ekwuola na ndị IPOB na-egbu azụmahịa enwere n'ala Igbo niile ka ọ nwụọ pịị. Benjamin bụ onye kwupụtara nke a ụbọchị Fraịde oge ọ na-agwa ndị azụmahịa okwu bụ ndị nke a na-akpọ Nigeria Association of Small and Medium Enterprises. O kwuru sị na ndị mpaghara South East niile na-atụfu ihe nke lụrụ ijeri 13 kwa ụbọchị Mọnde ọbụla ha mere onye apụtakwana n'ezi. Kalu kwuru na ihe nke a bụkwa sọ naanị ego ndị ọkwọ ụgbọala na-atụfu n'ihi onye apụta n'ezi nke a na-eme n'ala Igbo. Benjamin Kanu kọwapụtala onye isi ndị azụmahịa obere a na-akpọ Abdulrashid Yarima. Ọ gwara ya na ọ bụ ndị IPOB bụ ndị nke na-egbu ala Igbo niile nakwa ahịa nke ha na-azụ site na ịmachibido onye apụta n'ezi nke a na-eme kwa ụbọchị Mọnde ọbụla. Nke ndị steeti ndị ọzọ nọ n'ala Naịjirịa esoghị ndị Igbo erube isi onye apụta n'ezi kwa ụbọchị Mọnde. Benjamin kwuru sị na nchọpụta nke ya nwa mere na-egosi na ndọghachi azụmahịa nke ndị South East na-enwe na-emetụtakwu ndị Naịjirịa gbara gburugburu. Benjamin Kanu jikwazi ohere ahụ were kwe ha nkwa na ya ga-agba mbọ ịhụ na ya ga-enebanye anya n'ihe mgbu nke na-adọghachi ha aka azụ n'ihe gbasara azụmahịa nke ha na-eme n'ala Naịjirịa. Onye isi ala Tinubu akpọkuola ndị ụlọ ikpe kachasị elu n'ala Naịjirịa ka ha tụfusie akwụkwọ nke Peter Obi gbara ya iji napụ ya ike ọchịchị ọ narị ya n'ike. Tinubu kwuru na Peter Obi agaghị ekpeta ọnụ ya maka akwụkwọ nke ọ gbara ya dị ka onye nke bịara ịgba egwu ọnwa n'ụlọ ikpe, na o nweghị ihe nke nwere isi dị n'ime akwụkwọ ahụ nke ọ gbara ya n'ụlọ ikpe. O kwuru sị na akwụkwọ nke Peter Obi gbara ya bụ nke ndị mmadụ nkịtị ji aka ha ekpere onwe ha ikpe ma na-ebikwa okwu ma na-amakwa ya onwe ya bụ Tinubu ikpe na ọ bụ sọ naanị n'ihu akwụkwọ nke soshal midia ka ha na-eme ya, mana ihe nke ya onwe ya ma bụ na ndị ụlọ ikpe ma ihe a na-eme ekpeela ma kpebie na ya nwa bụ onye nke nwe mmeri, na ọ bụ ya mere ndị ụlọ ikpe nke tribunal jiri aka ha wee tụfuo akwụkwọ Peter Obi maka na o nweghị isi nke o ji enwe ọdụ. Tinubu gakwaziri n'iru were kwuo sị na ọ bụkwazi otu ahụ ndị ụlọ ikpe nke tribunal siri tupu akwụkwọ Peter Obi ka
ndị ụlọ ikpe kachasị elu n'ala Naịjirịa ya bụ ndị Supreme Court ga-esikwazi wee tụfuo ya nwabụ akwụkwọ Peter Obi gbara ya. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-akpọku Peter Obi na ya rapụ okwu tụtụ gaga nke Tinubu na ndị APC na-ekwu ma gbaa mbọ hụ na o jisiri ike ma ghara ịda mba n'akwụkwọ nke ọ gbara n'ụlọ ikpe kachasị elu. Ọ ga-agba mbọ ruo na ya isi mmiri ma hụ isi okwu ahụ anya. Were na-asịzi ya enwekwana nkahapụ obi, ya gba mbọ chụọ onye wawa aja ka ikpe were ma ndị mmụọ. Ọ ga-aka mma na o mesịrị ihe niile nke iwu kwuru dịka iwu si kwuo ya. Nke ahụ ga-eme ka ndị mba ụwa niile were hụrụ ebedebe a na-egbu n'ụlọ ikpe nke Naịjirịa. Onye mee nke ọma ogbu onye akpa ntị ekele ya, mana onye mee nke ọjọọ ogbu onye akpa ntị apịawa ya ogbe azụ. Anyị jizi ohere a were na-ekene onye ọkammụta Charles Soludo Nwamgbafọ maka udo nke o wetara n'etiti ndị Ọka na ibe ha site n'ikwu ma kwuru n'eziokwu. Soludo gwara Chief Austin Ndigwe na ya wetuo obi gbasara onye nke ga-abụ igwe nke ndị Ọka. O kwupụtara nke a oge ọ gara mmemme amụmụ Chief Ndigwe n'Ọka. Nwamgbafọ Soludo jizi ohere ahụ were rịọ Chief Austin ka o were nwayọọ ma rapụ igwe Obi Gibson Nwosu ka ọ bụrụ igwe dịka ọ bụ ya bụ onye nke ji ike akwụkwọ nke ndị gọọmenti Anambra nyere ya dịka igwe nke ndị Ọka. O jikwazi ohere ahụ wee rịọ ya nakwa ndị Ọka niile ka ha kwado ma udo bụrụ ihe nke ha ga-eji wee hibe isi, na ya onwe ya bụ Soludo ga-eweta ezigbo nhazi tọrọ atọ n'Ọka ka ọ ga-abụ ya onwe ya chịsịa na ya ga-ebikwa ma nwa amaala nke ama ama n'Ọka. N'egbughị oge ụnụ ngwa kirie ya nwa ihe onyonyo ka ị nụrụ ya n'ọnụ Soludo otu o si wee kwuo ya. Ama na enwere n'Ọka ọ bụ na ya yes ọ ga na-akwado ibe a agwa m ya nsị ya ọ na-enye m invitation sị ya ama na nwere ibe ị na-eme ebe a as maka na ọ bụla ya na mama abịakwa. Ọ bụ na anụghị m ana m ekwu ịmana m abụrụ politician, ana m ekwu ya etu o si wee dị na as gọvanọ Anambra enwere etu esi echi eze nwee nke bụ iwu Anambra. Iwu Anambra the only traditional ruler governor ga-recognize, governor and government ga-recognize bụ onye ji certificate as traditional ruler of the town. Nke a bụ ife iwu Anambra kwuru. Ụnọ na-anụkwa ife m na-ekwu, ụnụ ghọta m ofuma. Iwu Anambra kwuru na onye bụ eze obodo bụ onye ji gịnị certificate. And etu esi wee kọwara anyị ya tata, obodo wepụtaghị gọvanọ ga-enyelele gị certificate wee bụrụ eze. Okay? Good. So, na etu o si wee dị tata na n'Ọka mee tata ama na nke a na-ekwu amasị because 99% ife n'ebe a bụ supporter ama ya ọyị nwoke. So ebe 99% a ife ama asọpụtọ na ndị na nke nọ n'Ọka ịka n'Ọka nọ onye ka ji certificate ka bụ Gibson Nwosu. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya.
gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.